Archbishop na-elekọta mpaghara nke Niger ma bụrụ Bishop ụka Anglican na Diocese nke Awka, Most Reverend Alexander Ibezim agago n'ihu wee guzobe otu kansụl Ghana elekọtazi ụlọ mmụta Renaissance Modern Polytechnic nke dị na Mbaukwu. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ na ụlọ ọgbakọ ezumezu nke ya bụ Archbishop dị na ogige Emirs House nke dị n'Awka, nke dọtara ọtụtụ ndị dịgasị iche iche eji okwu ha agba izu na ya bụ diocese. Ka Makatibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a na-agba mbọ ka wee mezue ebumnobi eji bagide ya bụ ụlọ akwụkwọ. Ha chọpụtara na ha ga na-agụ akwụkwọ ihe gbasara ka esi eme ihe erimeri na idozi ụlọ dị iche iche, ịhụ maka akụrụngwa omenta omimo, ịkwa akwa na ịrụ aka ọrụ ndị ọzọ dị iche iche. Ndị adọnyetere n'oche ịhụ maka ya bụ ụlọ akwụkwọ gụnyere onye bụ onye isi oche ya bụ otu ga-elekọta ụlọ akwụkwọ a bụ Sinetọ Ikechukwu Abana, ebe enwere Prọfesọ Nkechi Ikedugu dịka osote onye isi oche, enwezikwa Igwe Peter Anuku, Ọkammụta Clifford Nwanna, Engineer Frank Ibezim, Dr. Napoleon Onyechi na Dr. Emmanuel Nwogbo. Enwekwara ndị ọzọ gụnyere Oliakụ Mata Ibezim, Dr. Ifeoma Monago, Sir Emmanuel Nwosu, Ọkammụta Anayo Nnebe, Ọkaiwu Chris Adimora, Venerable David Ezobi na Dr. Humphrey Bosa dịka onye ode akao. Mgbe ọ na-edo ha n'iyi ọrụ ka Most Reverend Ibezim gwara ha ka ya bụ ụlọ akwụkwọ bụrụ ebe a na-arụpụta ihe nke a na-ahụ anya, bụrụkwa ebe a ga-ahụ na ọ na-akwalite ebimndụ ndị ntorobịa, ma bụrụkwa ebe mmụọ nsọ ga na-arụ ọrụ, si na ọ ga-abụ ebe ga-akwalite ugwu ọrụ aka na n'etiti mmadụ na ụwa gbaa gburugburu. Onye osote aka na-achị steeti a bụ Onyekachukwu Ibezim, onye nke bịara mgbe na-emerube ya bụ ndolite n'ọrụ, siri ndị a n'ọrụ ha jeka ịbanye bụ nnukwu ọrụ, ma yọọ ha biko ka ha rụọ ọrụ ka ụlọ akwụkwọ a wee kwụrụ dịka echiche obi eji wee mepụta ya dịka ụlọ akwụkwọ nke ụka nwe. Dr. Ibezim gara n'iru ma kwupụta n'ọchịchị soro udo nke n'ugbu a na-azọpụ njem dike iji wee donyere ndị ụlọ akwụkwọ ukwu dịka ndị ụlọ akwụkwọ nnwere onwe ma nke ndị ụka, n'ihi na ọ bụ ntọala gọọmenti apụga. Mgbe ọ na-anabatazi ozi nnọọ ya ka ya bụ onye isi oche bụ Sinetọ Abana toro Archbishop Ibezim n'ihi ebumnobi ọ nwere n'ihe gbasara akwụkwọ na mmepe dị iche iche ọ na-arụ n'ime diocese, ma nke arụsigoro ma nke na-aga n'iru. Ọ gara n'iru ma kọwaa mkpọlite n'oche akpọlitere ya dịka ijere Kraịst ozi, ma sịkwazịa na ha ga-arụ ọrụ dịka o si wee kwesị, ịhụ na ya bụ ụlọ akwụkwọ wetara ikike eji wee bagide ya. Mgbe ọ na-ekwuzi okwu ka onye eze ọdịnala Mbaukwu kenere Chineke maka ịlụ ya bụ ụlọ akwụkwọ n'obodo ha, ma si n'ezie na ha ga-arụsi ọrụ ike site n'ịtụ egwu nke Chineke, ịhụ na ya bụ ụlọ akwụkwọ bụ nke a na-eṅomiri ma na-atajiri anya. Abụ m Makatibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.